ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ọpdeti maka pastọ Chinedu Solomon Ezedike, onye nke ahụ ji aka odo wee kụgbusia ụmụazị 4 na ebe agwa aka nke dị na Nsụka n'Enugu steeti. Ama m unu echetara ya bụ akụkọ nke m wetara unu n'oge gara aga. Nna agwa unu na onwere pastọ nne na nna fa hapụrụ ụmụazị n'ụlọ. Ya bụ pastọ wee kpọkọrọ ndị otu ya wee makpuo n'ụlọ nwaanyị a ndị na fa akwụrụ aja wee mabata wee were aka odo wee kụgbusia ụmụazị na-ahụ na afụ ebe a nne na nna fa hapụrụ wee jebe afịa. Ọ bụrụ na ị chetara ya bụ akụkọ iburu oche ka ị bịa na ebe unu na-afụ kịta anụnwa ya na ọ na-eme eme na-azụ azụ na ya bụ pastọ na aka na-abaghị ogokwa ya otu aka ka ya bụ eze ka ude na-ekwuo mmụọ chibara ya ọzọ ka o kwuo ife nyere ya ike o ji wee were aka odo wee kụgbusia ụmụazị mmadụ na-emeghị ya nta na-emeghe ya imo. Unu fụgodo ife akụrụ pastọ ahụ a na-akọwa na ejidere ya n'Enugu steeti maka ọgbara ọsọ. Ebe unu fụrụ a na-akụrụ isi kịta abụọ na ụka ya ọdụkọ na befa gọgọgọ maka ebe ahụ ọ tọrọ alụ a ọdụkọ mbibi ka obi ebe ahụ o wee gbanazie obodo fa wee jekwa bidokwa ụka alụrụ ya na ya n'isi ịma na-asị na ọ na-enye ọgwụ na ọ bụ pastọ ndị sabat na ọ na-enye mkpọrọgwụ na mkpa akwụkwọ na ọ na-agwọ ndị ara ndị nwe sọkọsọkọ. Na-enu ya bụ pastọ ebe a nụnwa na-enu ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ na otu mbọsị bụkwanụ nke onye ochi otu mbọsị wee bụrụ nke onye nwe ụlọ. Na ya bụ pastọ na-agbagbu ọsọ wee che na emechaa na aya ejidie ọ mahụ na ụkwụ na-aga warawara na anya na-aga warawara na afọ ya ya bụ ife abụrụkwa na obere ife. Unu fụ dịka aka ji emere okooko anụnwa ya ka esi wee dorisi ya akwa ma ndị ji okwute wee kurisichaa ya isi nya ife akụrụ ya dị dịka akụ ma etinye nwunye bụ foto n'ihu akwụkwọ. Unu fụ dịkara adụ dị ebe anụnwa imagine ebe fa jidere ofu onye ka isi n'anya ya ada onye ahụ. Vidio anụnwa unu na-afụ ebe a bụ mgbe ndị ọrụ vigilant group jeje jidie ebe ọ nọ n'ụlọ ụka ọzọ wee na-egbu abụra kata abụra na-agwọ ndị ala ma nke na-ayị ya na ọ gwọbeghị ya o ji wee were aka odo wee je kụwisia ụmụazị 4 nnefa hapụrụ n'ụlọ wee jebe afịa. Wee jụọ ya atịkpa nke ọ na-eke atịkpa gịnị pastọ wee sịfa na atịkpa o ji eke ọgbanuke mmụọ ọgbanuke mmadụ atịkpa o ji eke ndị amoosu ọmanọsị na nwaanyị ka o kerie na o nwere ndị amoosu na-enye ya bụ nwaanyị nsogbu si o werezie ya o wee na-eke sinya ndị na-abụrụ ọkụ destini onye ahụ ndị na-ata ya amoosu ndị na-agbachiri ya na ọha ele afịa si ọ na-ekezi ya si okewe ya ekecha si o wee buru etufuo ewesị ya ngwa ya tọghasịbị ozugbo ya tọghasịba anya bụ eriri o wee nọrọ ebe a wee na-atọghasị ya. Ife ahụ nụfụrụ ebe a bụ ife ọ tọghasịziri wee kụpịa ife na-ekweri ya maka ndị amaghọkwanụ ka anya bụ ife si wee bido. Ife anụnwa mee on 16th of May 2025 nke ewepụtara n'ihu akwụkwọ wee na-asị na nwoke anụnwa na-eje sabat na-eji man of God wee mara ya na amakwa n'afịa ya ka a na-akọwa na afịa ya bụkwanụ pastọ Solomon Chinedu Ezedike na ọ bụkwanụ pastọ ndị sabat ebu na oji aka odo wee gbuo ụmụazị 4 ofu nne na nna mụtalụ na ife anụnwa na-eme na ịbagbuo aka nke dị n'Igbo Eze South Local Government n'Enugu steeti. O wee bụrụ na afa ndị nne na nna o gburu ụmụ fa bụ Mr. and Mrs. Chinanso and Lovett Ezema nke bụkwanụ na afa ụmụazị na-anụnwa ejikwa n'aka odo wee kugbu. Na afọ onye nke izizi bụ Kansiyọchukwu Ezema na ọ dịkwanụ 7 years na onye nke ịbụọ bụ Ezinne Ezema na ọ dịkwanụ 6 years nke ịtọ bụ Ujunwa Ezema na ọ dị 5 years nke ịnọ bụ Chinedu Ezema na ọ dịkwanụ 2 years na ụmụazị na-anụnwa ka okooko anụnwa unu na-afụ ebe a bụ pastọ onyeisi ndị nchụaja kpọruru ndị otu ya wee jee na be mama ụmụazị anụnwa maka a na-akọwa na mama ụmụazị anụnwa gbachidoro fa ụzọ n'ụlọ befa wee jebe afịa si ka o jee gote ife andị na o mechiri geeti emechi. Pastọ unu na-afụ ebe a wee kpọrọ ndị otu ya wee kwụọ aja wee bata wee kpọkọrọ ụmụazị a wee maba n'ime ọfịa wee ruo ebe a wee were aka odo wee sụ ụmụazị a akwụ wee were aka odo wee gburisichaa ụmụazị 4 ụmụazị emeghị ya nta ụmụazị emeghị imo wee hapụ ozufe ebe a wee gbafere. Na mgbe mama ụmụazị a bataziri afịa ka ọ nọzi wee na-achọ ụmụ ya ka ọ fụgọfa na-akpọfu oku ọ fụgọfa o wee gbapụ ọsọ wee jee kpọọ ndị ogbe ka ama na onwe onye batalụ bie ụzọ ya oye onye batazi andị geeti fa nwaanyị gbachiri ya agbachi agbagheghị geeti agbaghe. O wee bụ na okooko a bụ aja ka ọ kwụrụ ọkwụ ntụ ka nwaanyị si wee jee kpọzie ndị VG wee bịa onye ọbụla wee baa ọfịa wee chọgharịba ụmụazị a wee fụzie ozu ụmụazị na-anụnwa n'ime ọfịa wee fụkwa aka odo pastọ ji wee kụgbusifa witi ndị otu pastọ. Mgbe ahụ ife a mere pastọ anụnwa wee gbafere ọsọ afụghị ya ma na-ejidere ndị so ya wee jee wee tọnyaba alụ
ndị nke a bụ ndị uwe ojii kpụrụzi sinsi ya ka a na-achọgharị pastọ unu fụrụ ebe a wee jidezie ya nke ejidere na dis month bụkwanụ June 2nd 2025 nke bụ na a na-akọwa na pastọ unu fụrụ ebe a na-agwọ ndị ala na-enye ọgwụ Igbo na-ekpe ekpere na-arụ ọrụ mmụọ na-esi oke ite onweghị nke ọhịa emefọ na mgbe ahụ o gbuchara ụmụazị na ka ndị yuutu obodo anụ nwapụta wee na-eme ngagharị iwe na-asịse n'otu fake pastọ faje na nke ndị polisi faje na nke iwu obodo fa si na fa chọrọ justice ka esi wee gbukwana ụmụazị a andị na fa chọrọ ka ejidekwanụ pastọ anụnwa nke bụ na ndị polisi kwere fa nkwa na fa ya nwakwana ike fa ka ejide pastọ iwu obodo fa kwere fa nkwa na fa ya nwakwana ike fa amazịkwa nke esi wee kpara ya bụ pastọ aka na mmadụ gbara ya ma unu mana ya bụ ife onyonyo fegharị n'ihu akwụkwọ nke bụ na ọtụtụ ndị mmadụ ya ama na onyanwa mana mgbe anyị ife a ewepụtakwa foto ya nke bụ na afa ya na amaghị m ka mmadụ ya esi nọrọ na kọmuniti unu na-eme ụka na amaghị afa ya unu ejighị foto ya ajụ afa mgbe afa si na pastọ onwe ha afa kịta anụ nwe onwe gị afọ na afụgo n'afọ ya na ya bụ Ezekudene na aka akparugokwa ya ka o kwuo mmụọ chibara ọzọ ma kwukwa n'ife batara o ji wee gbuo ụmụazị na-anụnwa ọ bụgo na ya na nne na nna ụmụazị a na-ese okwu ọ pastọ na ụmụazị a na-ese okwu mgbe m nwetara ife ụfọdụ na-asị ọpụbo na pastọ mụrụ ụmụazị a ike ọ na-agwazi nnefanya kpọta ya nwaanyị jụ ka ọ nọọ na esemokwu na-eselofa na nne ụmụazị a na nna ụmụazị a ọ chọzie nnefa ọfụghọ o wesị ka o were ụmụfa wee bọrụ mana o gbuchalụfa ọ gbafere ọsọ damisi ụmụ ife ome maka o bụ na o gbuchalụfa nọrụ uche ya bụ na aya ama na onyanwa ka abụkwa na arụ